nkwa na akone ọ bụ ihe na eme I motivate e wee kụwa ya ọ bụrụ na ị chọrọ ịgba mgba ị ga-agbara mgba mana ọ dị nkwa na agba enwere ndị na-akụ na mgbago ndị na-akụ na mgbada kọwara na ndị a na-akụ na mgbada bụ ndị bịara ya mgba ndị ugwego our neighboring community our opponent ndị a na-akụ n'elu bụ ndị nke anyị ke ndị merita ndị amizu merita yes ya bụ ọkpụ ịnọ asatara asụsụ